DJS Shine Best International. Igbo bueno. Yeah. Igbo bueno. Yeah. Igbo bueno. Anyị ga-abịa. When I wake up in the morning, I go pray to my God. When I come back in the evening, I go pray to my God. Always believe in trying, nothing comes for nothing. Always do my best and leave the rest to God. Oh, funny, funny identity. Oh, funny, funny identity. Oh, funny, funny identity. Oh, funny, funny identity. My papa advised me, make I play my music with honesty. Mama advised me, make I respect all my seniors. Always cut my coat according to my size. I know they promise anything where my power no reach. My yes is my yes, my no is my no. I'm not a making anger, I'm a simple man by nature. Oh, funny, funny identity. Oh, mama, funny, funny identity. Oh, funny, funny identity. Oh, funny, funny identity. When coconut come from up, he know they harm anybody. Coconut get water, nobody knows from where he enter. If you do good to me, I go thank you for your favor. If you do bad to me, now you sabi oh, funny, funny identity. Oh, funny, funny identity. Oh, brother, funny, funny identity. Oh, papa, funny, funny identity. Sometimes when I dress like boyoyo. Sometimes when I dress like chief for king. I been get the my blessed for nature. Music is my talent, that's my identity. Oh, mama, funny, funny identity. Oh, funny, funny identity. Oh, mama, funny, funny identity. Oh, brother, funny, funny identity.
Funny identity. For yo. When I come back in the evening, I go pray to my God. Always believe in trying, nothing comes for nothing. Always do my best and leave the rest to God. Oh, Baba, funny identity. Oh, funny identity. Oh, funny identity. Oh, Mama, funny identity. Advise me, make I play my music with honesty. Mama advise me, make I respect all my seniors. Always got my code, according to my size. I know they promise anything where my power no reach. My yes is my yes, my no is my no. I know they make it younger, I'm a simple man by nature. Funny identity. Oh, funny identity. Oh, funny identity. Oh, funny identity. When coconut won't grow up, you know they harm anybody. Coconut get water, nobody knows from where he enter. If you do good to me, I go thank you for your favor. If you do bad to me, now you sabi oh. Funny identity. Funny identity. Oh mama, funny identity. Oh baba, funny identity. Oh brother, funny identity. Oh sister, funny identity. Oh, funny identity. Oh, funny identity. Look at them. Okotoguru. I see Nebulubite. Oguluna. Nane kubuna bobo nasio. Na
nwoke nụsi ọgụ nwaanyị nwere akụkọ mana elu uwe nke anyị nọzi kịta nọ ọ bụzi nwaanyị nụsi ọgụ nwoke nwerezi akụkọ maka sili na kọlụ dịzi n'elu ụwa kịta okwu azị anyị mara onye bụ onye ọ gịnị ka anyị meziri ọ bụ gịnị nkwa ndị ọchọngọ n'ogonu rere ụmụ kamile n'ụmụ n'ụwanụ ọ bụ gịnị ka mmeziri unu ranụ m biko nsili kwulu ọ gịnị na-esenụ ranụ m biko ndị ọchọngọ n'ogonu nsili kwulu n'ekwanụ ụba n'aba bi ọzọ o ji mma tinye mụ ya n'ọbọnụ maka na o ji mma aganụ na eji mma okwu ekwe n'ọzọ n'egwu ala ranụ mụ nenu ndị ọchọngọ n'oko ọ bụ gịnị ọ ga na-azọ naira pawa onye jide ologazi nwanne ya osini abụọ kalisi ị na-ebi agụwa na-ebi nwanne ya ị na-azọ ka ome ma ndị mara amalụ na ọ bụ mmasị na mma na okukwe kwesikwa na ịgba nanụ gbam n'ime ụwa nke anọ ọ bụ gịnị onye nwụrụ anwụ ahụgo mana ife ime ka ka idebere ndị ọzọ ma nwata ma okenye ịrapụ n'azụ ọ gịnị nọ ndị ọchọngọ n'oko kwezie na anyị la mmiri nụ ka anyị tọgbọ iko na ala ọ bụ gịnị sili kọlụ nene ụwa nọ okwezi anyị malụ ndị bụ ndị nụ ka anyị kọba nụ n'akụkọ nụ kọba anyị kwubenu n'okwu nụ anyị ga-edebe nụ n'akwụkwọ na ọ bụrụ ibe chi gwara anyị ka ime n'ụwa nụ ranụ mụ ka ndị ife chi zita mụ ka mbile nụ mụ nne n'ụwa nụ ndị ọchọngọ n'oko ranụ m biko ranụ m
Look at them, not them. Is your boy, DJ S Shine Best International.
Oyimuo baba mboki solo ni fane. Oyibo baba mboki solo na ndi bobodo. Mane bele nuwa kenweli yenwelu. Mane bele nuwa kenyebi yenyebe. Wenwelu ndi mwobodo wende wenwe. Egwu ndị nwe obodo ka nketino. Ndị eji okwu fabụ isu ka nketile. Odegwu. Ịmalụ ndị nwe obodo isolu nwere obodo. Ịmara ndị nwe obodo itakolu ifele emi na-eche. Ịmalụ ome nwere onwe. Iso na ndị nwe obodo nwere enwe. Masi n'isi na-egbu ogidi na-ebulu ogidi ọ dị ya mma n'isi. Maka na ọgaranya na-esi na Chukwu. O nwere ndị kpara ego obi eji eri ego eri. Aka mara dịrị ofele mmenụ bụ ọchacha. Udegwu na ụdọ ọgaranya abana bụ ọbụ ofuo. Adị esiro ndị nwere ifego mfọlị n'ụwa korikori. Ndị eze ndị ọgaranya ọdọgwu. Ndị eze ndị ọgaranya mmanwụ. Olido. Oh. Ndị be anyị ndị Igbo na-eze na-ekwesị ekwesị. Ndị be anyị ndị Igbo ife nwere ndị nwe ya. Nwoke nkịta abanye obi okpuru anụ nata n'ụlọ. Na nkịta nwaanyị zụrụ na anọ n'ụlọ na-eri akwa. A na-ekwu na nkịtị. Onye ụbịam ọ na-azụ ọkachie. Onye mkpụkpọ na-azụ ọkwụlọ karịsịa. Onye na-enwere ego ada ederuche. Onye na-enwere ego ada emerụ transfa. O nwere ndị bala ego obi ejidere ego elu. Iso na ndị nwe obodo ndị na-emesi ibe ike ka ndị echiche. Isoro na ndị nwe obodo isoro na ndị enwe. Onye nwe meriri ọnụ okwu. Chukwu ekwenene n'ụwa ka enwere umenwere. Chukwu ekwenene n'ụwa ka onye nke aka m. Amụọ nwoke ya bụrụ nwoke amụọ nwaanyị omebe akpọrọ. Wetigbu amụ onye agụlụ na n'ilulu Togo. Wekwudo ndị nwe obodo ndị bụ mba eze karịsịa. Christian Chidozie Okafọ. Yes, I do one abatete. Ọgaranya ebugo nuo abatete. Isikweze nwa abatete. Ọgaranya chi eze ọdegwu. One of the chairman no chief executive officer. Chido Technology Company. Obele nwa nwere Igbo n'iso na ndị echichi. Chairman na Batete Progressive Union na Lome Togo. Obele nwa dị Velo muglo no imbolo ma. Velo muglo no imbolo ma o. Mrs. Pitt. Velo muglo no imbolo ma o. Mrs. Pitt. Velo muglo no imbolo. Velo muglo no imbolo. Velo muglo no imbolo ma o. Mrs. Pitt Sirio Kafo. Odibese o, odibese. Mama wanyi, ngala kwesile. Omalicha mama mina koloriga. Mama bele, mama monachi. Divine Okafo, na Prince G-Boy Evans. Only beza tuwa odoka tinudu.
Yekwesiga patete ka nnuwo n'ọsụ ekwusigo local gọọmenti na Anambra ka mkpigo obele nwa Chukwu mere oke awa n'ọsụ His Royal Highness Benjamin Nwemesi Igwe Agboyi na Lome Togo Igwe ọgaranya chi eze ọdị egwu ọgaranya bịa dụrụ oti ọdịna ngwa gbaba obodo oyibo ọdịna ngwa eji akụo ọdịna ngwa gbaba obodo oyibo nnukwu odogwu n'ọzọ obodo na-ebusigo Yamanu Managing Director Benjo International Group of Company Managing Director Donsha Grow Autopass Incorporation Limited ọgaranya nwere wọ́wọ́lọ́ ní ìnàzọ́ agbátúrọ̀kù chọ́bí igbó na fọ́sà ìchọ́bí igbó àgbọ̀yé ọ̀fẹ́ mẹ́tẹ́gì mma importer and exporter ọ̀gàlànyà ní ìwẹ̀rí ìwẹ̀ ìfà na-akọ́dẹ́bọ̀ na adé ka nna chụnụ ndị Igbo elu m ụlọ ụlọ gị onyinye Chukwu mmemesi n'ihi ijesi n'ọgadịrị ya mma anyanwụ ụtụtụ ọmụ obi dị elu achara ugo dị mma ọka dịrị unu mma o were unu si mụ kelee Chief Anthony Nwemesi nwaọzụ bụrụ na-ekwusigo local gọọmenti na Anambra Managing Director Good Link Logistics Nigeria Limited CEO Bafo International Panzona China ọkasị akasị na kilari na ngwọgwọ onye ọma na China o ka nwere ekwu nkele odogwu nze nwachi na-eme akụ ọgaranya na agụrụ na-egwu Chifike Chukwu lakwenu ọkaka na-atọgo so na akarịsị ya nze chi na-eme akụ na agụrụ ọgaranya nwere Igbo bụ na ọga adịrị gị mma Managing Director Dallas International Importer and Exporter ọkasị akasị na stepas na ọga adịrị gị mma Member Anambra State Union na Lome Togo German Igbo Welfare Association na Agboyi German Agro People's Union na Lome Togo Follow the former chairman Wobo Youth Association Ambassador Agolo Connect International Kelelu Bulo Logi Wanye di Mao Madam Kolika Eke Orakwel Ni Okeke Lady Choice Abalade mma n'ọrịa na akwụdị ya n'iru ọ ga-adịla otu mma egwu machọba nọ ngaranya udogwu dịgị don mmanwụ ọgaranya a na-eri ego ihe ọ na-enwe aṅụrị Managing Director Bright Future na Lome Togo udogwu na ọkagwe na ọhọfịa ka isi bi ụwa onye ogologo ọ na-ezo ezo na nda onye ogologo ego gị nwere nlisi ọkwọta ekene eze ego gị nwere nlisi elu m ụlọ nọ gị dide ebele okonkwo ada mụrụ n'ọzalụ isi obi ya na ọga adịrị gị mma Igidonu si kankaneli yodobu Ogbu ebibi tọmangwọ
Traffic rompe enyi kwa mmao Magalanya molo Enugu kuni kadi Yabanu chief executive officer Billions Empire Dokuni mweliwe Kankele munyegi Yeska mampo Wempolo mawanyi Ogadilu Igbo nunu mwelu nde chichi Ndi akajiako Oni menyelo Ogalanya malego subono Pulo nye chichi Ogalanya malego subono Solu karisia Kanje na nichi Enugu State Kampudo Nobu High Chief Eze George Yechi Keme Ogalanya nikeli High Chief Edoka nichi Enugu State Titichi weluwe na Nsukka Uzo n'ime Ọlụlụ ụzọ dị n'ọla n'ime onye iji nọ Managing Director J6 Motors N'ọka Delegate German Motorcycle Pass Dealers na Lome Togo Petron Igbo Welfare Association na Lome Togo Ọgaranya Edoga Isi mụ keneli gị Chief Eze Benjamin Ogwu everyone n'Enugu State ọkasị akasị German Enugu State Union na Lome Togo onye echichi o na-ese n'okwesịrị egwu na chọọchị Foke Chukwu Emmanuel Akabọ Omeka ndị ya na-agụ ugwulu Omeka ndị ya o n'ịkpala elisi Managing Director Ima Merit ọ ga-adịle gị mma onye uru ọchị na-agụ ugwulu na ọ ga-adịle gị mma o onye gị bụ Vice Chairman Anambra State Union na Lome Togo Kenelu m ụlọ ụlọ gị Anastasia Chime Akabọ Bembulu Igbamuo ka nnabọ kụzukọ ka mkpụrụ odogwu Mr. Sylvester Chukwumike Enuta Agbalụsi ya ngene n'ọkụzụ Agbalụsi ya ngene ekuru nwa ngene n'ụwa Oda German Managing Director Disco Autos Papers Lome Togo Vice Chairman Igbo Welfare Association na Boy Yellow Mumpulu Mai Lolo Lesta Ifoma Enuta Achalugo Wanyo Wanyenema Oga Dilono Mao Ndi Omo Eji Malo Wonwelu Ndi Eji Malo Wonwelu Ndi Chile Chichi na Nwa Wonwelu Christian Wokuchukwu Ejefonye Akulu Uno Nozu Akulu na Malo Nye Maria Akulu Uno Dogu Yamanu Chief Executive Officer Woku Taxi Investment Kenelu mu lọlọ yi Julian Ejefonye Nwanyi ọma Ogoli Malobi diye Ogoli Malobi diye N'ụwa dịka oji ọgwa n'obi Ọ ga-adị n'ụlọ mma ndị ọma n'ọzọ obodo Egwu manawa na n'ọgwụ Anọgwụ ka nzukọ oke mma Obodo mụta nwa dị mma si n'ọdịka anyị na onye kegwu ụtọ n'ọgwụ Chief Stephen Mmadụ Akụchukwu Anedum Odogwu na n'ọgwụ The Mayor na-akwọ Lome Togo Oji ebi agbam Mayor na ọka adịlịghị mma o Managing Director Imato Autopassi Group Managing Director Ube Holdings Limited
Igbo Welfare Association na boy Magalanya ngada Presiama na ọbụ Progressive Union na Lome Togo Magalanya ni nwere iwe Member Anambra State Union na Togo ezigbo mmadụ akago Hey! Kambule kele kankele oli akogi Mrs. Obianuju Anedu Ugo meyo babebu Omo masalu wanyoma o Wololo nandi mo Yegwe jebenu nalon di song Kakudodobu Chief Pasi Water Ruben Inekwa Akudoleze na ndị zọg Ojimote mọkọ Akudoleze na ọyechinu Akudoleze ochie Managing Director Enekwa and Enekwa Bruce International Limited Yogu ndị anichie ndị pe Gezane Kalọ ndị zọg jide Wote moko Delu mulo yi Adamasi Tinenye Wota Enegwa Akwola wanye Woso die jogu Andi sogo Ile malama Achalugo wanye di mao Oga adelo no mao Igbo kwenu. Yeah. Igbo kwenu. Yeah. Igbo kwezu ono. Anyị ga-abịa. Okay. Ekele nwanne m jide ebube na Togo Uchenna Ọlakwara Wewele chifo Wewele ndị Igbo niile na Lome Togo Ọlata worldwide n'iso na mmanwụ Jemanu Managing Director Orange Group Incorporation Limited Managing Director Ikolada Twins with one and synthetic hair trademark Galanyadi nwere Ezigbo ndị Okechukwu Ọlakwelu He is working Father Social Epitome of beauty nwanyị dị mama mejima o Ọ ga-adịrị gị mma ụmụ nwere ya Wole chifo ndị emoni adị nwere ịgba nwere ebiri Wisi m kele Abụrụ egwu ka nkele odogwu Ogwe akụrụ gbanye jide ube Aịchi Chukwu Jekwo Koye Gonjoloko ndị Igbo niile Gonjoloko Manager na Menas Park na Onitsha do Gonjoloko German Anambra State vote to pass Gonjoloko Ololololo Honorable Gringoli Anabude Elo Chukwu Woso na ndị chiri echichi Onye na n'ụdị ya na Togo Onye a na-ekwekwuru o nwere ife ọ na-ememe Togo nọsụ kwuru n'ebusigo German Chief Executive Officer Great Ventures Limited Nnukwu mmadụ n'ọzọ kwuru Every year young na ọ ga-adịle gị mma Ekene elu ọnọghị Chinyelu Elo Chukwu Silva Gold Agbabu mma nwanne o Wanda na-ekwekwuru o nwere ibe ma na-ememe o Webi Chukwu lota
n'ilo ka na-eje jemma nwachi na-emelụ nwachi na-emeli ibe na nakụrụ jesi Igbo na Togo ọ ga-adịle gị mma silọla ndị Igbo na nke si Igbo ka ndị Igbo niile siri ike na-agbakọ na Togo ebe anyị na-eli akpịsị aka ebe anyị na-eli akpịsị aka na nke si Igbo na Togo olololo wndị Igbo bụ anyị onye debe anya nyeluwe onye nnaba anya naluwe ibe adama nwese na ọgọkwuo ibe anyị nọ bụ ebe belu ugobelunu esi bụ ihe benene n'ụwa nke ụkwa anya ndị nwe obodo agabago ndị nwe obodo ese n'ihe ndị nwe obodo agabago nwanne m so na ndị nwe obodo tupu onwe gị ajụjụ bụ iso na ndị nwe obodo iso na ndị enwe n'okpuru mkpata ego bụ isi n'ọnịnụkwela obi eji nke ego eli o nwere ndị kpatala ego ụlọ ọnụ wee na mmụọ ogelanya mkpala ego na-eri n'ego ya eri ọ bụrụ ego na inwere na bankị bụ isiokwu kama na ọ bụ mmadụ n'inyere aka n'ụwa ka na-agụ Igbobanyo na anyị nwere ndị echichi Igbobanyo na bọọlụ olololo ndị Igbo nwere ndị echichi nwere ndị nwe mmadụ anyị nwere ndị na-eriwe Chief Dr. Okwudilichukwu Ezinweze Nwangwo ewepụ dịgị kwam na nka ọgbata ozuọra na gbụlịmana nka eto dịgị na mwawụlọ baleshi ọchị nlọzụọ n'obodo dike dị ọrọ mma na mmasị bilinu ike mbanụrụ mbodogwu ike ọrọ na-ekwula obi ya ekwu eme nna nna obi o mezuru ọrọ na gụrụ dị onye ọma na isokwu abili ọkụ obulu ụzọ na-adazi anyị obele nwa gaba n'iru na nke ịlụkwu nwa na-ekwu a na-ekwu ọnụ efu ekwu Director Facomo Oil and Gas International Limited, former President Southeast Traders Association of Nigeria, former President Amalgamated Anambra State, member Federal House of Representatives, leader Abuga Loruba, nwoke ọbụla na-aga n'iru nụ ezi nwanyị kwụọ n'azụ kenezieli ma odozi abụghị nnu nwanyị malịma bilinu ọkwụla ọga nwanyị ọma na anyị ikeneli Chief Mrs. Obiageli Eze Nwangwo Ojiefi nwanyị ọmanụ nnobi gị isejenu
dị n'ụlọ nwanyị ọmanụ di na nwunye bụ nwanne ụfọdụ ofokwu n'okwu omumenụ ya gafa ga-eji wee bi ndụ ogonu yọma gabasịrị n'iru. Kedu onye na-ekwu maka ya nụ? ewepụ dike na na nka ewepụ dike na na nka ọkpọtụ zuọra gaba n'iru nụ na ndị ka anyị na-echezi Anambra na-echeghị obele nwa na ndị n'ụlọ maka na ya bụ nwa ji kwube maka ya n'uwe onenu ewepụ dike na na nka oji lọzọ n'okpoto ewepụ dike na na nka ikedi ọrọ mma na mmasị bilinu ewepụ dike na na nka esi oyi mụnụ ezemobigo gaba n'iru nụ ụmụ ogbenye laka kalịla kalịnụ ndị rụrụ na-eriga ndị mụrụ ụgwọ akwụkwọ kalịla kalị Chijioke kwube maka ya ndị okenye na-akwụ ụgwọ nwa n'afọ akalịnụ ọmalite ime n'obodo na-eriga ọgbata onye ọma jide gị jide nnu onye si jide gojiri n'ezi anya na gomiri n'ọkasị mma ewepụ dike na na nka yesa Is your boy, DJ S. Shine Best International. And you reckon His Excellency President Alhaji Muhammadu Buhari, President Federal Republic of Nigeria, Commander-in-Chief, the Armed Forces of Federal Republic of Nigeria. Onye ọma chiri jebe na nke nọ na nyefele ya. Senate President Isobilinu, Alhaji Dr. Ahmed Ibrahim Lawal, ndị ọma Japan n'iru. The Senate Speaker of Federal Republic of Nigeria, Right Honorable Barrister Akim Olufemi Wajabiamila. Ewepụ dike na-eke n'ụnụ. His Excellency Bilinu Chief Willie Mmadụabụrọchukwu Obianọ, Akwakwo Dike Global. Ezienu His Excellency Senator Oji Ụzọ Kanụ, mmili milenyinu Ofigbo Land Bilinu, mmili milenyinu Isobilinu na bendeki isi biye former governor of Abia State. Onye ọma gabaniru ewepụ dike na-ekene yi. Saini Isobili Chifemeka Ọfọbilinu ezi nwọfọ mụchala mụchanụ onye orini fito odogwu abụrụkwa ma onye ji mmalụ obodo ya nọ na nye ikenele ihe Sai Worldwide. N'esienu Injinia Prince Atọ Ezenugbo Osigbo ndụ ife imeli ndị Igbo riganụ ya ka Chijioke ji kwube maka ihe ọgbado zuoranụ ewepụ dike na na nke onye ọma ya si moke n'ụnụnụ. His Excellency Bilinu Chibido Isobilinu Okwute ndị Igbo former governor of Anambra State. Onye ọma si Agboleje anyị kenele ya. Desienu Senator Chris Nwabeze Ngige nkenke enyi chụrụ Igbo nyọsọ OOM mgbịrịgba na gwụla mosu onye ọcha n'iri mmanụ ọnwa na-etila ọlụdogwu nụ na anyị kenele igodogwu onye amabala olu n'Isobilinu. Honorable Lindy Basu Sobilinu, member representing Onitsha
North and South Federal Constituency. Ezigbo nwanyị bili ewepụ dike esemokwu n'ụlọ. Senator Joy Ifeyi Nwemodi Isobilinu Ajalugo nwanyị ọma nọ na anyị kelele. Former Senator representing Anambra North. Ezienu Senator Lilian Uche Ekurife. Iyom Ebony Black nwanyị na-ekele ekele. Senator representing Anambra Central nwanyị ọma gabalịrị na anyị kelele. Ka njezi ekene nwanne m nwanyị Princess Stella Odua ọmụ nwanyị anyanwụ ụtụtụ nwanyị mali mma. Senator representing Anambra North. Princess Stella Odua bilinu nwanyị akili ọsịsọ gaba n'iru unu n'ọgbaru ka ise jenu nwanyị mmadụ abụrụ n'oyi ya nụ bosi nwe n'oyi ya nụ. The Senior Chief Dr. Victor Ike Oye National Chairman Apuga na Nigeria niile ọsọmpụ odogwu gaba n'iru. Chief Sir Robert Obi Ugobese Nnụnụ Chairman Apuga Anambra State. Chief Emudebu Namu Mba onye ukwu Acting BOT Chairman Amatas Keneli Mujudu Nwankwọ Ojendo n'ụmụ agbụrụ. Chief Gozie Akwụdolu Bilinu Ilogodi Isobili President Southeast Traders Association na Nigeria. The Senior Chief Chuma Eruchalu Osodilobi Assistant Secretary Siamata Nigeria. Chief Vincent Ifeme Bilinu onye ọma na-ede m mmanụ Ifeme Lima. The Senior Chief Barrister Ikenna Ebuna Ọgbatụlenye na Nanka Sam onye ọma Bilinu ewepụ dike deke n'ọnụ. Ngwanụ ka anyị nanụ. Yes sir. Kedu onye na-ekwu maka ya nụ ewepụ dike na Nanka ọkpata zuọra onye ọma fụrụ ụmụ ogbenye n'anya nụ onye ọma fụrụ ọgaranya n'anya nụ ọ na-emela ogbenye nụ ọ na-emela mmadụ. Onye ọma gaba n'iru nụ na gị rụrụkụ nwanyị na nke ike Anambra na-eche nụ ezigbo onye mebigo gaba n'iru ebe ụmụ onye ga-adị ka echi ya ga-aga n'iru gaba nwe ekele eze nụ. Kedu isi ezi onye na-ekwu maka ya nụ ewepụ dike na Igbo kwenu. Yeah. Igbo kwenu. Yeah. Igbo kwenu. Anyị ga-abịa. Oyi mekwu bịa tadi Igbo na anyị nwere ebe Igbo nwere ife niile ewe na anyị nwere ebe Achukwu kọsiri ndị Igbo supeshal wee olitọpụla anyị n'anya n'ụwa. Oyi mekwu bịa tadi Igbo na anyị nwere ife Ibụrụ onye Igbo nwebe aṅụlị ndị fọma melụ ga-eme onye abụrụ onye Igbo n'ebe n'ụwa Igbo nwere ife n'ụwa. Enwere obodo ijelu n'ifuru onye Igbo kwalụ na
n'anya bụ obodo Tiletio n'ụwa obodo niile nọ n'ụwa na ndị Igbo nọ n'ime ya obodo n'ụwa ọnụ n'ụwa iruo n'Eshia ị ga-afụrụ n'onye Igbo iruo na Europe na ndị Igbo na-abịa iruo na America na bụ ndị Igbo nọ dị ya South America na bụ ndị Igbo n'ebe afọ na Scandinavia na bụ ndị Igbo juru dị ya ịgbarụrụ ọnwa n'elu ụwa ya onye mere anyị Igbo enyi na ihe bụ enyi na nna anyị Igbo enyi enwere obodo idelu ndị fụrụ onye Igbo kwalụ na anya bụ obodo etigonu ka kom na ndị Igbo nwere enwe na ndị Igbo nwere enwe Igbo nwere enwe Igbo na-emebe obodo na ndị so n'ife a na-eme enwe ha iji wee gbalụ ga-atụwe mgbalụ chantị gị ọfụma Igbo agbachisigo nsụma mbụ niile nwelụ na ego ọbalụlụ kọmpini kwulu kọmpini na Lagos steeti Lagos malụ mma n'ọbụ ndị Igbo mere eme ịlụzienụ n'ugwu Awụsa n'ọbụ ndị Igbo mere ebe ọbụ Igbo lụrụ na desert niile nọ n'ugwu Awụsa Ikọlụ development yo webute na be na Awụsa n'ugwu Awụsa malụ mmatata n'ọbụ ndị Igbo mere eme Igbo so n'ife a na-eme n'ụwa njedebe egwu ka mụ na-eti ebe na Nigeria nwere independence tata ọ bụ Zik mere ya ọ bụ Zik yo ya bụ nwa amadi yo ọ bụ onye Ọnịcha do Nnamdi yo Zik iwe ịchọba nne n'ụlọ akwụkwọ na ndị Igbo nwere enwe nwere ibe niile Ojukwu jela bụrụ ịga na-asụ oyibo ebelebe wee buo gọwanụ tubo ọ bụ gịnị ka nwoke a na-asụ gị ife enwe ekwuzibe kwuri na kwuri ọnọdụ Naijiria bụ ọzọ ndị bụ nwa amadi amali ife asụrụ n'oyibo ebelebe gburu anyị nwere onye ịlọta mgbe Naijiria na-enwe nsogbu na banking sector ofe ọkpelimapụta na oje mmepe n'ụlọakụ yo ọ bụrụ ego ụmụ mmadụ ọ bụrụ ya wee gbaa anya dị femekatara wee bụchalụ mmadụ ọya tupu esiri igwe wee zutere anya onye enyemaka ọ bụ onye anya bụ nwa mmadụ nọbụ onye Igbo Prọfesọ Chukwumachasi Soludo His Excellency Ebu Gọvanọ Onyoma n'iso n'ife a na-eme ọdịnaya bụ banking sector wee bụtitechi anya banking sọbụzọ ụmụ mmadụ were agụrụ ya nọ na-ewerewe mana ndị so n'ebe a na-eme njedebe emume ka mụ na-eji ebe abịa na abaghị na nseli na ọ bụ ndị Igbo kacha asụ abịa na ndị Igbo nwere enwe na abaghị na nseli agbaghị ife a na-eme Igbo mmadụ na Naijiria ndị Igbo ka na-asọbaịbụ n'elu ụwa ịbịa na ilo si Lagos steeti bata South East checking point yo o ruru 200 ọ bụ gịnị aja ndị Igbo ka na-achụ ma ndị Igbo ka na-asọbaịbụ n'elu ụwa irute na clearing na forwarding ebule ego wee tinyesia n'ime niile maka ndị Igbo ma na-eme n'ụba na anyị gbatagaba gwụọ n'ebonyi kpọrọ akpọ gọọmenti etinye ego na dọla ndị Igbo etinye afịa ego ma na-eme n'ụba na ndị Igbo mmadụ nọ sọvaịvụ Igbo kpọrọ akpọ anyị zọrọ ibe a na-eme ịga n'ọrụ aka n'ụwa ndị Igbo gbalụ fest Igbo gbasiri ike Igbo na-arụsi ọrụ ike na anyị nwere ebe na ndị Igbo nwere ebe a na-agba anyị mgba
first indigenous car manufacturer na Nigeria. Nobody but we are, nobody but we are. Nobody but we are, nobody. Innocent motors, nobody but we are. Igbo bachara obodo ọfịfọ mọbịa wee kpọrọ nwanne ya Igbo na-emebe obodo na ndị so n'ife a na-eme ọya wụcha ntị gị ọfụma aka ọlụgo ofufe Igbo fụrụ onwe fa n'anya mana ọrụ na-ego ọbụrụ nsogbu abịa n'okwu ego na ndị Igbo na-enwezi nsogbu ya bụ ife na-ewute m ya bụ ife na-ewe m iwe ewe ọkịga na-eso okwu na ndị Igbo ịbụrụ ya ọ bụrụ na enwe ịfụnanya ibe ga-adị mma n'ụwa ụfọdụ ndị Igbo ga-abụfafe ebe nwanne ba ga-esila chapio obodo ọgwụ ya wee tichie obido wee mama ya mgba ọ bụ ọnwa aka gịnịe okwu ego okwu ego ya bụ ife na-ewe m iwe onye weta ntị n'ọfụma aka ọlọ ga-akụkọ gị nụ atịelu ga-eja gị ike ịfụnanya maka onye awụsa polisi kwụsị gị isi ọrụ ya awụsi njebe onye Yoruba kwụsị gị isi ọrụ ya Yoruba ijebe mana onye Igbo kwụsị gị n'elu ụwa isi ọrụ ya Igbo ịtọrọ ife ọ ga-eme gị n'anya gị ga-afụzi ntị gị Igbo fọnụ mụnụ n'anya Igbo fọnụ mụnụ n'anya ịfụnanya maka ịfụnanya maka ofu ife na-enwe m iwe ndị esichela Abuja ọlụzie na Abuja gbachọba kpafa ịnọzi laịsensị na ndị Igbo ka a na-agba ihe agba ịlụzie n'ugwu Awụsa ndị Awụsa gbalịta bụ laịsensị ewu arịrị erigbu egbuo ife ego na-emezi ndị Igbo fụrụ ego n'anya n'elu ụwa wee lie nne ọ bụrụ na ịgụsịa mahadum idebe ka ịchọba ọrụ onye Yoruba fụ nwanne ya ọ ga-enyekwa ya ọrụ onye Awụsa wee fụ nwanne ya ọ ga-enyekwa ya ọrụ mana o ruo na nke ndị Igbo ga-emebe biznes ya ị ga-akwụ nnekwu ụgwọ tupu ha wee nye gị ọrụ akwụ ọgwụ ụgwọ ọnwa ị ga-enweta pesanteji ya ife na-enwe n'iwe ife ego na-emezi ndị Igbo ka were ịfụnanya ịfụnanya maka onye Igbo ga-akpọrọ nwanne ya wee jebe obodo oyibo ọrụ n'obodo oyibo otinye nwanne ya na problem ọkwa maka okwu ego na-eme anyị ire emelebe egbulu Igbo fụrụ ọnwụ unu n'anya ịfụnanya maka ịfụnanya maka ụfọdụ na-akpọrọ nwanne fa wee gbalụ mbibi n'obodo oyibo asụsụ afafi eli ego ewere ego wee chibe echichi ọ ga-echi ọzọ pụrụ inye ego nke ụwa niile kama ọ ga-ejekwa ụgwọ ọlabụ nwanne ya na-ata abụ ibe ego na-emezi anyị ndị Igbo ghara na-ego oke ọchịchị ọbụzi anyị ugwu nwere ibe dịka nwanne obi nwanne amaka ndị Igbo kasị eme nwanne n'elu ya ka afọ achịkwuo onye bụrụ nwanne ya n'elu ụwa ọma nza na todo maka na ịfụnanya maka ịfụnanya dị ụzọ ọ emegbu ọmịa na ndị Igbo na ndị nwere ebe Igbo nwere ebe akpọbalị ga-afa ndị na-emezi dị ike na ndị Igbo ntị gị ga-akọghị ọkọ ntị ga-afụbụ fue ịlụtezie na ndị Igbo mmadụ ga-eji agba n'obodo mmadụ bụ saịbọọd mmadụ bụ adịresị ihe obodo niile nwere nne na-enye nsogbu na ndị Igbo abụrụ dike na mba abụrụ na ịdị ya otu ịgba ka anyị ga-eji jinia atọ eze n'ugbo elalụbụ my senior brother Tisakoni Chukwuo onwe gị ihe karịrị Chineke nke izizi na mba nọ na ihe mmekọ ọfọ n'ọdịjide prọfesọ Ebisi Nwojiakọ n'ala ulio Chief Ibeto Emeka nna ya kedu ibe dị asọ na nedo Chief Innocent Chukwuma igwe chasị ezudọgụ tali Rolls Royce Orange drugs n'aka ọkwa nnekwu mmadụ kabụbụli gbalejeze na alụ dike n'ọga m Chief Emeka Nwoke
eze kenelu m ọkpọle ya nji adreesị ndị ọba niile obi kubana kenelu m national anthem ndị ụkọ niile zenụ ego na-efe efe n'ụwa onye ọcha kedu maka aka malụ na-ekwulu ọbịa niile Joey Zaza kenelu m ike ngọgwụ ego watega mighty n'ụmụchu odogwu ọchị na-emelụ ọjọ na-edokọkwa biko kenelu m mmanụ weda ọma mmanụ ọjọgo kenezielu m vinteji ọchị na-emelụ na Mbaise kenelu m emegoti adọbụ transfọma ndị achịna ịchaka kene happy dọ kenelu m nwa ka ibi ya kwisiri bọnwe kwisiri agio ife n'ala ife ọkpọkọrọtị nwabalụ mmiri na-ezọrọ ala igwe edo akụkọ na-ewe ide mmiri chifrikọ nwari ibe akụwe obere nwa na-ebe agụ mkpọ n'obodo ukwu ọdọ mperi ewuchife ebuka ọnụ mkpọ eze ndị Igbo na menesi kenelu maikon ọkọ onye ebuli ha na edo ebe ndị nwankwa na ọkịda ọba tụrụ n'obi mma Sakochukwu wee zisio akụnye nwata egwu na agụrụ odogwu Sakebi Chukwu bụ obi agha ego ike ndị ụkọ eze ji agbatu n'ọkịda na disko Chifu Chinedu Okoye eze zuo kedalu m mmiri gbanwa na abọ Ikenga Escobar Smith Chief Kinsili Ekoba kedalu m ọkacha abọ Emmanuel Emenike Borobuchi Kubana Chief Princess mmụọ Akụ eze don Splendid Furniture Mamijo nwa Jizọs odogwuo obodo kiribana ike n'itiyo ndị bilonia na Mbaise kenelu m Chief Tony Joko obodo ndị Amerịma Chief Kinsili Ọkpara UH Communication Chief Ekwogidi agụdị ndụ nwa n'ogidi instigator na PH ọkwala ọzọ n'ịkpa Dr. Domani Records Ndubisi Georgia kenelu m oke nwa na Dobio President General Ọkị Luciano ji ndaziri ụmụ ahịa Holy Ghost Anointing Emesọta Fudike Obi's Gallery oke nwa Idena Duleni na Dubai fada odogwu kenelu m amana $1,000 na Jibayo ọkakọsụ ọrụ na mọbara ọtọtọ nwa Chief dị n'aka Ojukwu eze mmiri na-ekwuru mmiri Mr. Masiwelu Chibo dibịa ego na Nike King of Boys enakụbigi na mbọ Chief Ikemba onye bụ na ọnwa n'isochi Dena Chief Philosophs ike bụ ọnụ Bishop Nọzọgbolo aka ndị ofe ego Obiafọ dike n'Ọkịda Ifeleme ego na Switzerland ọnwa na ọhọsara double mayor na Malaysia onye ije na mkpọkwa kenelu bi tupu ọma onye ije na nsebonyo agbanna na agba akụ na-ekwu akụrụga egwu enyi ihe arịala eze ego na Japan afọ nwa na mba onye bụrụ egwu igwe 6 nation igwe na-ekarịla akarị dike ndị Indonesia nwaka nwa Tinetonyi na-agbara ibe odogwu ọrịsị ife onye ji ọfọ kwuru ọha kenelu m ọhabadike ndị Igbo kalịsị odogwu anyị mmekwabịa na ndị Igbo ndị nwere ebe Igbo nwere ya Igbo bụ enyi ya August Igbo mmadụ I went to Canada Club F15 from G21 Club Exclusive Royal Eminent Club Diamond Fitness Club Isi Obi Ndị Igbo Foundation Club Creative Edima Friends Club Amuwo Odofin General Fitness Club Inago International Friends Club Royal Men of Class Oto Family Igbo nwere ebe respect ekele
o mesia na aka ka oge ji gbupukwu ya nọ maka na nwa wepụrụ ọnụ ya n'ala nne ya nyasikwana na nne ya nyaziala maka na ife onye mmekazi n'ụwa na ya na-egbu ya nọ ọ bụrụ maka eze gwa mbọsi ka o ji agụ eyi mmadụ egwu agụ ma kọziri na ife agụ na eze ji eze na-aghọrị ndị ọ na-achị n'ụlọ kwa mgbọsi owele agụ na-eyizi mmadụ egwu mana ọ maazị na ife onye meta na-egbu ya uchichi anyị nabasi nụlanụ nwoke jibe na-agụ abịa nne na-agụ anyị pụtanụ n'anya mafụ ọgịnizi n'ụka anyị na-achọnụ anya fụrụ ọzi agụ Abu gini bunka aya furozako esi gini gini mani o aya furozako iko kwa nesi okuka ni mali gini kunu
gara aga kwa mbọsị ọsị na agụ abịa ọra agbapụta na agbapụta ma afọ azị agụ mana mmasị na o nwere ife ọ na-achọ eluzie mbọsị agụ ga-apụtazinụ gezienụ ntị ka unu n'ozi ife mere azụ eluzie na agụ apụtanụ eze bido n'ụkpọba nenagụ onye ọbụla dị n'ụnanụ agụ ewepụtazie n'ụnanụ onyezienụ n'eze kokudonụ egwejidezie n'eze bube eze bidozie n'ụkpọbanụ ọ bụ gịnị achọzi na gị mazi ife imezi na gị mazi ife imelo na gị mazi ife imelo ụmụmụ bịanụ na gị mazi ife imelo onye ọbụla nọzi n'ibi enu na gị mazi ife imelo agwejidezie sesasienụ na gị mazi ife imelo onye zikọ ka kọlụnụ na gị mazi ife imelo o wepụli ya bụ n'okpubele onwe okwu eze na gị mazi ife imelo anya ga-ejikwa gị akwụkwọ ya nọ na gị mazi ife imelo maka na ife onye meja n'ụwa nọ na gị mazi ife imelo n'ọnya na-egbuzi ya nọ na gị mazi ife imelo ọ ga-asịzi na ọ bụ onye egbuli ya na gị mazi ife imelo mana nwa sepụlụ ọnụ ya n'ala nne ya ya sịkwana na nne ya nyere ya ala ma gị mazi ife imelo nenagụ akwa bịazie n'ezana Is your boy, DJ S Shine Best International. Okay. ekili adịrọ mma ịkpọ ntụ maka na onye Chukwu gọziri kwanyela onwe ya ugwu na ọ bụrụ ọsọ ịka chikere n'ugwu bụ nkwanyelu onye ụwa na-ekili ịma na ịdịrọ mma ịkpọ ntụ biko kwanyela onwe ya ugwu n'ugwu bụ nkwanyelu n'ụwa iji na onyinye Chukwu ife Chineke n'ụwa wee na-emeli mmadụ ibe ya n'ụwa Chukwu na-akwụlụ mmadụ akwụlụ tupu o wee nyebe onyinye onye ya ijisie ya ike ọ bụ ka inyelu ndị ọzọ aka ejidekwa na asọ ya onye li olota nwanne ya n'ụmụ ogbenye rikanụ eji na ọgaranya ya wee na-emegbu ụmụ ogbenye na ọ bụrụ ya ibu Chukwu ife nnekwu bụ onye Chukwu nyere onyinye na-eji na onyinye Chukwu nyere ya bụrụ ululu wee na-emegbuzi ndị ọ na-enyere maka na Chukwu nyere ya onyinye ọma onye li ka inyekwalụ ndị ọ na-eluru ọnụ aka ma nke ejizi na onyinye wee na-emegbu mmadụ ibe ka o wee bụrụ na ịkalịrị akali maka onye si na o nwere ife karịrị ya n'ụwa o ji n'ugo anya ya wee fụọ ọnwụ ya ka anyị ga-eji ma na chi ka mmadụ
onyinye chukwuka ife chide nnọdegonu amefichapụ efichapụ n'onyinye chukwuka amala chukwuka nkechi nyere iji sie ike lotekwa ndị ọ na-eluru ọnụ eji n'ife onye li galabanụ n'onyinye chukwuka ife chukwu lụrụ ebukanu nkechi nye m ụkali akali ya ka nne ekene chinu n'onyinye chukwuka ife chukwu na nnu ebukanu onye onye na-agụla biko lote mmadụ ibe yi onye ya enye onye ọzọ ejinia galanụ nne onyinye chukwu ebuka n'ọmala chukwuka onyinye chukwuka onyinye chukwuka amala chukwuka ka n'onye onye lụ ya biko onye meji na mmadụ ibe inu ọ bụ ka nkọba nụ n'iru nụ nne onyinye chukwuka mmanụ Is your boy, DJ S Shine Best International. Chimeleze no melon bicha ya n'ụwa ndị obi ji egwu n'ọbụ na chi onye dịrọ wegbu izu n'ibe a na-akwakuli mịa akala njibi ụwa bekwuo ọnwa egburu ugo kọchara ya aka chukwu sonye aka ịchọba aka n'ụwa ma ịchọba chukwu nna ibe anyị ji ka mba obegwọma
na chukwu nna ibe anyị ji ka mba bekọma Igbo n'ezie na nwa mgbada ịmaligo na mgbada dị n'ọbịa na nwa mgbada dị ime wee n'ebe mgbada nwa mgbada sọbisi na nwanyị ime na-eme ọ na-amala ebe ọ nọ macha ebe nwa mgbada na-asụ isi nwa mgbada dakịla ọnwụnwa dinta wee tụzie mgbada dinta wee si n'azụ wee mụnye ọkụ n'ọbịa ọkụ ịba wee gbaba nwa mgbada n'ezi anya n'azụ ya ọ bụ na ọkụ ịba na-agba n'azụ nwa mgbada were ọsọ ndụ agba ike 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 ọsọ ndụ ya wepụta n'iru orimiri anya maligo ga-eme onye anya n'iru orimiri n'ọdụ n'iru onye anya n'azụ ọkụ ịba na-agba n'azụ onye anya n'aka nri dinta buru egbe wee kwụle onye anya n'aka ebe agụ dị ndụ na-abịa n'ike agbalịrị nwa mgbada na-akwali chukwu nna ọ bụ na m ga-amụọ chukwu olise ka mmụọ nwa m n'udo ọ bụ na ga ga-egbu m ka nwa nwa m ka ọ dịrị ka nwa m dịrị na aba m ga-adịo ka nwa m dịrị nri na aba m ga-adịo ebe nwa mgbada na-eche n'ụwa anya gwugo mgbe abụka obi n'igwe malitere ọlụ wee n'ezi anya na-egbenye ọ bụrụ so okwu mgbọgọlụ n'ime ya dinta wee jụba onwe ya ajụjụ na dinta na-ajụzi onwe ya kedu ibe m ga-eme ọ bụ na mgbagbo mgbada agụ ga-eri m nwụlụ mana mgbu agụ nwelụ ndụ m na dinta were egbe gbagbu agụ agụwa dinta wee wala ọsọ agụwa kọwa nwunye n'ụwa danye na mmiri na abụgo mgbada n'anya n'aka na dinta nọ n'ọsọ onanya n'aka ebe agụbụza anụ nwụrụ anwụ mgbada jee n'akụkụ wee mụọ nwa ya n'udo na abụgo bi n'igwe nọ n'ọlụgo na abụgo uche chukwu dị ya domo obi n'igwe nọ n'ọlụgo uche chukwu dị ya obi n'igwe nọ n'ọlụgo igwe kwelugo uche chukwu dị ya obi n'igwe nọ n'ọlụgo uche chukwu dị ya obi n'igwe nọ n'ọlụgo uche chukwu dị ya obi n'igwe nọ n'ọlụgo
na-achọ n'ụwa ga-akwụgo ị na-ega anya n'igwe ahụ ka ibu n'eluigwe ka na-enwe ọcha Chukwu nwere ibe ọka na-ekwu maka ebe onye kwụsịrị ka chinya na-akwụsị ya bụ ike kwuli nwoke n'ebe ebe ahụ ka ike kwuru chikere ya ebe onye kwụsịrị ka chinya na-akwụsị ihe obu uche Chukwu dị ya ịchọba kala ụwa mejuba Chukwu olise ibe anyị dị ka mba bụ egwu ọma uche Chukwu dị ya ọ dị ya obi n'igwe nọ n'ọlụ uche Chukwu dị ya obi n'igwe nọ n'ọlụ ọ dị ya uche Chukwu dị ya obi n'igwe nọ n'ọlụ uche Chukwu dị ya obi n'igwe nọ n'ọlụ uche Chukwu dị ya obi n'igwe onye ndidi na-eli azụ ugbo onye ndidi na-eli azụ ugbo ebe ọgbọ ọsọ lulu n'elu ụwa onye ije gaba na onye ije ga-elu onye chụ n'ụwa n'ike onye ndidi nwe mmeli ụmụnne m nwa na ụmụnna m ụmụ ibe onye nze na-ekene sida n'Enugwu ugwu oyi mbịa n'ụlọ onu m ọkwa n'ụsọfe ife ka nna ya Chukwu ebe ọgbọ ọsọ lulu na onye ije ga-elu ndidi amaka onye achụ n'ụwa n'ike o nwere ife ndị si na ndidi amaka o nwere ife ndị si na ndidi amaka ọ bụ m ka ọlụ unu na asị m ka ọlụ na-adịkọ o nwere ofu nwoke anakpa echi dị ime o nwere ofu nwoke anakpa echi dị ime echi dị ime gụsịrị akwụkwọ ma ọ batara ego oyibo o bido gbaba mbọ ma ọ batara ego oyibo ọnụta nwaanyị anụta ọ mụrụ ọmụ ofu nwa ọnụta nwaanyị anụta ma ọ mụrụ ọma nwa eke otu n'obodo echi dị ime adakụ nwa ụtụ agbaba ndị nwelụ nwa na adakụnye echi dị ime o wee bido gbaba lele ụwa Olisa kele ụwa Chukwu m ịnọzipụ ya na ndị na-amarọ Chukwu na fa na-agbata ego oyibo mụta nwa mụbe Chidime mụji ndidi bili nwa na-agbalụ m ọzọ ego na-agbalụ m ọzọ aga m akwụsị ụdọ ka nnaba ebe nsi bịa echi dị ime wee chili ụdọ ka ọ kwụọ gabazie n'ime ọfịa wee chili ụdọ ka ọ kwụọ gagatazie n'ụzọ wee cheta okwu nne ya gbalịa na gbogbo echi dị ime nwa m echi dị ime achụ n'ụwa n'ike onye nwelu ndidi bụ ya na ṅụ mmiri ọma echi dị ime wechili ụdọ chisa wee nabazie n'ụlọ weluzie ya bụ Olisa nye m nwa Olisa dị n'igwe Chukwu Olisa mana ndidi amaka mma onye ndidi na-eri azụ ugbo onye ndidi na-eri azụ ugbo onye achụ n'ụwa n'ike onye ma achụ n'ụwa n'ike ndidi amaka mma ebe ọgbọ ọsọ lulu na onye ije ga-elu ụmụnne na ndidi amaka ụmụnne na ndidi amaka ndidi amaka ebe Chidime nakwa lele ụwa Chukwu wee kunie wee cheta Chidime Chukwu wee zite ụmụaka ịta ọkafa bịa ofu bụ ndidi amaka ofu bụ nwa aka nke ọzọ bụ ego oyibo Pita ọgụ nwanne mana ebe Chidime bi o nwere mmiri gbali okilikili mana ịmago n'ụwa na ọma mmiri adama na osimiri ije osimiri n'ụwa bụ na onye mmalụ ugwu ọpụta onye amazi ime ọtọ onye na-amazi ime ọtọ maka na ọma mmiri adama osimiri mana ndidi amaka na nya kasị fa niile egwu mmiri nwoke ga mara egwu ego yiba mara egwu mmiri
ndidi amaka wee kwọlụnụ maka n'azụ gbọfega ya leta kpọla ego oyibo gbọfega Tito wetebe ebe Echidime lusebe Echidime weta ọfa juju ụmụmụ ọ bụ onye ka unu na-achọ ụmụmụ ọ bụ onye ka unu na-achọ ndidi amaka weza na Chukwu zitere anyị mụ bụ ndidi amaka nwanne m bụ nwaka nkọzọ ọba ego oyibo anyị tọọ bụ nwanne Chukwu si gị rọlọ ofonye n'ime anyị ndị na-aya wee bili Echidime wee n'anya n'enu na n'itie eri ndị wee bi ụwa na ọ bụ ndidi ka nji bili aga m ediluzi nọ n'ọnwụ ebe ọ bụ na medibego ka ndị iluzie n'ụgaba ọ wee tinye aka ọlụ ndidi amaka ọ wee tinye aka ọlụ ndidi amaka agwaziego oyibo na nwaka ka fa naba gbaluzie na mmiri ma fa amara egwu mmiri fa wee gbaba izu na fa ga-anakwulu nwanne fa wee gbaba izu na fa ga-anakwulu nwanne fa onye bụzi nwanne fa ọkwalụ ndidi amaka onye bụzi nwanne fa ọkwalụ ndidi amaka ma wee nakwulu ndidi amaka wee bili Echidime wee tile wee nwela ṅụli wee gaba ndidi ka njibili enwego m ego oyibo enwego m nwaka na nwaka ego ụmụ ụwa na fogo ka Echidime si kpata ego kwesizi ego oyibo nwekwuzie ma nwa ya ka njisi ụwa onye achọ n'ụwa n'ike mana ndidi amaka ndidi amaka mma ndidi amaka mma onye ndidi na-eli azụ ugbo onye ndidi na-eli azụ ugbo onye ndidi yikwa akwa Awụsa onye nzuzu achịla akwa ili ndidi amaka mma ndidi amaka mma Olive onye ndidi nwe mmeli mata nwe ndidi nwa wele DJ S. Shine Best International. Onye nze nwa m obi n'odidi